Kemgbe m dinechalụ nwunye nwanne m nwoke, afịa m wee bido dawa mmiri. Enweghịzi ife m na-eme m na-aghọta. Ngwa afịa m niile na-efuzi efu. M lee afịa, adị m amazi ife m ji ego m letara n'afịa eme. Ka o si agbawa m obi bụ na mụ kpachara anya wee mee nya bụ ife. Ka nya bụ ife si wee mee bụ na nwanne m nwoke na ndị be anyị pụrụ apụ. O nwelu njem ha melu wee nawa obodo. O wee fọ sọsọ mụ na nwunye nwanne m nwoke. O wee bụrụ na nwunye nwanne m nwoke ewepụlụ ego di ya. O nwere ife gbadolie n'onu ọ chọrọ iji nya wụ ego wee mee. M wee jee bido ya ebe ọ na-ewere ego ahụ. M wee gwa ya na m ga-agwa nwanne m nwoke na sọsọ ofu ife o nwere ike imelu m na m ayala agwa nwanne m nwoke bụ na ọ bụrụ na o kwe ka m dinaa ya. N'eziokwu eziokwu, ya bụ nwata nwaanyị bidokwalụ bebe akwa yọwa m biko. Mana amaghọ m ajọ mmụọ balụ m n'ime. M wee sị ya na o nwere ife ọ yọtalụ m na biko. Na ka o si ka njọ bụ na ọ bụrụ na o kweghọ ka m dinaa ya, na m ga-ebo ya ebubo ọbụla dị iche iche ka m fụ na nwanne m nwoke chụnarị ya. Ka o si agba anya mmiri bụ na nwatakịrị a na-ekwu okwu ya bụ nwatakịrị enweghọ nne, onweghọ nna. Nne ya na nna ya nwụrụ ka a mụchara ya. Sọsọ ya bụkwanụ ofu nwa a mụrụ na be ha. Ụmụnne papa ya bidoro wee megbube ya tupu nwanne m nwoke wee jee nụrụ ya. O nwere ike ọ bụrụ ife ndị a ka ya bụ nwatakịrị gbakọchalụ wee kwe ka m dinaa ya. Mana ka o si agba m anya mmiri bụ na kemgbe m kpachara ụdị agwa a, afịa m niile na-adazi mmiri maka na nwanne m nwoke duru m ụnọ, duo m ụnọ ọfụma, bidoro m afịa, m na-azụ afịa, afịa m na-aga ọfụma, m na-eme ọfụma. Nwanne m nwoke wee nyekwa m otu ọnụ ụnọ na be ya, n'ụnọ enu ọ lụrụ na be ya, wee sị na mụ na ya ga-anọ ahọ ịtọ ka m wee kwudochaa n'azụmafịa tupu m wee kwapụ chọọ ebe m ga-ebi ma ọ bụ ọ bụrụkwanụ na ego m elugo ịnụ ụnọ, m bido lụwa ụnọ. Ife dị etu a wee mee. N'eziokwu eziokwu, enweghị m ike ịkọwa ma nwatakịrị a o jeelu m ije ka ọ sọsọ mgbawa obi o nwelu mbọsị a m kpara ụdị akparamagwa a. Bikonu nyeelu m aka. Ọkwa a na-akọ nya bụ akụkọ otu anụnwa, ọ dụ ka akụkọ ifo. Nke bụ eziokwu bụ na ọtụtụ ụmụnne anyị ndị nwoke na nsogbu ha nọ n'ụbọchị taa bụ maka ifi gịnị? Naka na ha dinelu nwunye mmadụ. Ikekwe ọ bụrụ na amaghị ama, ikekwe ọ bụrụ na ha akpacha anya wee mekwanụ ya. Ọtụtụ ife ndị ahụ ndị okenye anyị sọrọ nsọ n'oge gara aga, ha ji wee bie ndụ bikaa nka, ha ji wee bie ogologo ndụ, bitee aka ma mee nke ọma, ka anyị bụ ụmụ agbara ọfụụ tonitezielu sị na anyị akago ndị nne na nna anyị wee mara ife, na anyị akago ha wee fụ ụzọ, na anyị nọzi na agbara ọfụụ, na anyị nọzi na 21st century, na anyị nọzi na computer age. Ka o si agba anya mmiri bụ na anyị aha anọ ana jụọ onwe anyị ajụjụ kemgbe ahụ anyị mebelu computer age, kemgbe ahụ anyị mebelu 21st century, kemgbe ahụ anyị mebelu yopi yopi, kedu ife anyị meterie? Ife ọ dịgonu mma mgbe ahụ na kịta, kedu nke ka mma? Gị bụ nwata nwoke, ikekwe ọ bụrụ na iji nwaanyị nke gị n'ụnọ, ikekwe ọ bụrụ na ị nụbeghị anụ, mana ọsọ ndị nwunye mmadụ ka ị na-ejekwu. Enegha anya ijekwu nwunye mmadụ, ma nọrọ n'enu ebo ya ebubo na-anasị ya ego. Ama m na ụfọdụ ga-asị, ee, kedu maka ụmụ nwaanyị? Ka ọ dụba oke, ka ọ dụba ọgịnị? Na isiokwu m bụ na ọ bụrụ na imenugo ụdị ife a, kaba ahụ ka ije kpụọ arụ ya, maka na ụdị a etiteghịkwu ya n'ọkụ gbagbuo. E nwere ike isi na enweghị onye ma na imego ka ọ na imeghọ, iburu ya n'obi. Nke bụ eziokwu bụ na ọsọsọ gị nwa ga-agwa onwe gị eziokwu na imenugo ka ọ na imenubeghọ. Mana ọ bụrụ na imenugo ife a, ọtụtụ ụmụnne anyị ndị nwoke, ọkachasị ndị ọ na-aka enye nsogbu ugbu ụmụ nwoke, ọ bụrụ na ịkpanugo ụdị akparamagwa a, maka na ọtụtụ ụmụnne anyị ndị nwoke bụ ife a ji ha n'ọrụ. Ife a bụ ife mere gịnị ji ha n'ọrụ, na ha aha eje eje, na ha aha ana ana. Ọ bụrụ na imenugo ife a, ị nwere ike isi na ijego onye isi ụka gị kpeelu gị ekpere na-ekpechapụ gị ya n'ekpere. Nwanne m, ka m gwakwa gị eziokwu, ọbara siri ike a na-akwa ekpechapụ ya n'ekpere. Ọ bụrụ na imenugo ụdị ife a, kaba ahụ jee chọọ ebe ị ga-akpụ alụ. Ka i mee ntọnala dị na ya, ka esi eme ntọnala. Ka ọ ha m otu a n'ọnụ. Ada ndị gboo bụ afa m. Nyere m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, ma zọnyere m ụkwụ na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu a ị ga-ekwu na ngalaba okwu ka onye ọzọ ga-afụ, ọ baalụ ya uru. Echefukwara na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo, asụsụ Igbo na mmekọrịta ahụ na nwanne ya. Ka emesịanụ.